My name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi nụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị chọrọ ideba anya n'ụbọchị taata bụ iyi ụwa, negative iyi ụwa. Gịnị bụ iyi ụwa? Iyi ụwa bụ out of life, iyi nwụrụ mmadụ nwụrụ n'ụwa ya, n'ụwa nke a ma ọ bụ n'ụwa nke gara aga. Ya bụ ihe a ṅụrụ bụ mkpebi ikpebiri na-etu ị chọrọ ka ọ dịrị gị na ndụ a. The universe wee agree with it, wee siluo ya, maka na-etu mmadụ si ka ọ dịrị ya ka ọ ya adịrị ya. Ya bụ ihe ị katara n'akara gị. Wee gwakwala gị na anyị ga-akọwara gị ọtụtụ ihe gbasara ihe ị kwesịrị ịma n'iyi ụwa na ihe ị ga-eme n'ụdị dị iche iche enwere maka iyi ụwa na ihe ị ga-eme ka ị wee nwee ike too onwe gị n'agbụ. Ihe ndị a bụ ihe anyị ga-eneba anya na ya taa. Mana before we dive into today's lecture, important announcement. Nke mbụ, ndị niile bụ Friends of the Temple, ka unu cheta na annual festival anyị nke arụ anụnwa na-abịa na September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-eme ihe o kwesịrị ime for annual sacrifices ya. Ịchatịa m na WhatsApp, ọ bụ ma weda ma ihe enwe ike ịbịa ma ọ bụ na inwe enwe ike ịbịa ka m gwa gị ihe ị kwesịrị ime iji wee kwado ya festival anyị na-eme annually. Ka ọzọ bụ ọ bụrụ na ị na-esonyela anyị, ịchọrọ isonyere anyị na monthly ritual anyị malitere ya n'ime ọnwa. Monthly ritual anyị malitere ihe karịgoro 4 years now. We have massive testimonies. Mana anyị anaghị show testimonies on social media maka na ọ dịrọ necessary, not why we are here. Mana I can tell you na Chukwu na-emere onwe ya aha. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị n'isi ụtụtụ ejegori m na temple, chụọ aja, gọọ ọfọ, kwubi okwu n'isi ndị niile sonyere anyị all over the world. The friends of the temple, the children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and consecrated group. Etu a ka anyị si eme till the ọnwa agwụ. Ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-achịkọta ya. So ndị niile sonyela anyị na aja ga-enweta nchịkọta ya bụ ihe na WhatsApp numbers only. So ọ bụrụ na ị dị interested isonyela anyị na ya na screen gị ga-afụ my WhatsApp number 08057837672. Yeah, chat m na WhatsApp. Mma gwasịghị other things we need for you in order to book you. Now let's proceed. Gịnị ka anyị na-ekwu maka ya? Negative out of life, iyi ụwa. Ana m akọwala gị na ọtụtụ ndị mmadụ nwere iyi dị iche iche na ndụ a, na mmụọ ma na mmadụ. N'iyi ụwa a ṅụrụ, onwe ndị iyi ụwa ha dị positive, nwee ndị iyi ụwa ha dị negative. Mma akọwara gị ka o doo gị anya. Enwekwara so many ways esi reverse ya, ma ọ bụ ka esi asolve problem iyi ụwa. O nwere ndị na-abụ abụ, onwe nke a na-abụ abụ, nwee nke a na-reverse depending on n'ihe ya bụ iyi ụwa bụ. Yes, or nke dị positive or nke dị negative ga-determine whether or nke a ga on earth ya then na-emedu ya, ma ọ bụ nke a ga-asị mba na-aga reverse ya maka na oyi site n'ike okwu ọnụ. Gịnị bụ iyi ụwa? Iyi ụwa bụ ihe ikwutere n'ọnụ gị maka na-etu mmadụ si ka ọ dịrị ya na ndụ a ka ọ ya adịrị ya. A na-ejikwa ike okwu ọ na-erivasị ya. Mana maka ndị maara anyị ya, ndị ọ dị n'akara aka ha. Gịnị ka m na-ekwu maka ya? Iyi ụwa mmadụ ka mma or favor you. Iyi ụwa gị, ihe katara n'akara gị nwere ike destroy gị o mee gị pụta ihe. Ọtụtụ ndị mmadụ kata akara ihe ọjọọ dị iche iche. Ụfọdụ katakwara akara ihe dị mma because na ihe mere ha na ndụ ha ka mmadụ ga-atụ ka iwe ghọta ihe bụ iyi ụwa.
ihe ụwa nwere ike ịbụ na ụwa nke mbụ gị nwere ike ọ bụrụ na ị ya ka ahụ too much mgbe ị dị n'ụmụazị then na ị yara ahụ a ya ahụ nnukwu wee mezie nwee ebe e butere gị dibịa mgbọrọgwụ na mkpa ahịhịa wee mee 1 or 2 i wee nwere onwe gị i wee sị n'ụwa ọzọ ị ga-abịa na etu esi wee zọọ gị ndụ na etu a ka ị ga-esi wee zọọ ndị ọzọ ndụ n'ụwa ọzọ ị ga-abịa na ị ga-abụ onye ọzọ ndụ na ị ga-abụ dibịa ma ọ bụ na ị ga-abụ spiritualist ka ị wee si n'ụzọ dị etu a wee reciprocate back to enyemaka e nyere gị na ndụ. Mgbe ị mere etu a ị marụ na ikpebi gị universe suri ọfọ na ihe a ka ikpebiri etu ị ga-esi wee give back to the universe onye nke zọrọ gị ndụ site n'aka mmụọ onye ọzọ. Ụfọdụ katakwara n'akara ha na ha ga-eje ozi to serve the universe jere Chukwu na mmadụ ozi. Ụfọdụ katakwara akara na ha ga-abụ ndị ga-eje ozi n'ụzọ dị iche iche. Ụfọdụ katakwara akara sị na because na ihe agabiga na ndụ ha na ha ama anụ di maọbụ na ha ama anụ nwaanyị. Ụfọdụ katakwara n'akara ha na ha ama amụta nwa. Ụfọdụ katakwara n'akara ha na ha ga-abịa ụwa na ife ha chọrọ ụbụ na ụwa mbụ ya bịalụ na ya nụrụ di na-eji wee kọ ya ọnụ na ya nwere MRS na-apụ ya Mrs. na ụwa nke anyị atọ ya bịa na ya ga-anụrịrị di. Ịghọtara ya? Ụfọdụ katakwara akara na ihe ya chọrọ n'ụwa mbụ ya na ya mụtara nwa mana ụwa nke a na ya ga-amụtarịrị nwa ọsọ ya bugoro ofu nwa ya mụchaa nwa kama ya mụchaa nwa anyị anwụrụ. Ọnya batara na ị nwere ike ịfụ ọtụtụ ndị mmadụ o nwere ike ọ dị ime ọmụ ada nwa o nwere ike ọ sị hei onwe aṅụrị onye nwa na onwe ya bụ ifeyi nwa for example so na ya nwere ike ịmụta nwa Chukwu ekene ọmụchaa nwa ahụ ịbịaghị ndị evening ọnọdụ ya echenji ya then before you know it asị na nwaanyị mụchara nwa nwaanyị anọrọzi nwa ya anọ. Ụfọdụ bụ ihe akatara n'akara mana ihe na-achọ ịkọwara gị na o nwere ndị akara ha maka n'ihi na imere ihe ị kwesịrị ime either to activate ya iyi ụwa na ọbụna ọ dị positive ka ọ rụbalụ gị ọrụ ka ọ pụtaba ihe ma ọ bụ na reverse ya ma ọ bụ na ọ dị negative. Mana ọtụtụ ndị mmadụ nwere ike ha emerọzi nke dị etu a o nwere ike o buteziere gị ihe mkpasa ihe ahụ ị ṅụrụ because ị dewere otu ahụ o butere gị ihe mkpasa and ihe mkpasa ọ na-ebutekarịrị ọtụtụ ndị mmadụ bụ iwe ọkụ. O buteziere gị iwe ọkụ ahụ ihe ọ na-achọ ka o mee gị nka mmadụ ọ bụrụ na na nọọ ihe a ka ị kwekọrịtara na ị ga-eme wute mmụọ ọ bụrụ na ị mere ya mmụọ chi ime gị nka mmadụ ọ ga-etinye gị agwa iko n'ime ọ ga-etinye gị inwe karakta ga na-emebiri gị ihe ga-emekwu ka ndị mmadụ agba ọsọ n'ebe ị nọ. Mgbe o tiri ajọ iwe ọkụ nwere ike ajọ iwe ọkụ maka na ajọ iwe ọkụ ajọ iwe ọkụ a ihe ọ pụtara bụ na ngị na ndị otu ga-enwebụrụ harmony andọ ihe mkpakaị. Iwe ọkụ a bụ mere ihe mkpakaị imekawa ya ofu ihe ga-eme ka ndị mmadụ na-ehe etiri dị mọ. Ị gbọrọ na ọ bụrụ na ị na-ewe iwe ọkụ pipụl ga na-afụ gasị onye ajọ obi. Ndị mmadụ ga na-afụta gasị onye nwere ike igbu mmadụ. Ndị mmadụ nwere ike na-eze onwe ha eze n'ebe ị nọ. Dị afọ some destiny helper gị nwa nwere ike na-agbara gị ọsọ maka na enwere ike obere ihe gị na mmadụ ga-eme ifle ọpụ onye ahụ na-agba and ndị mmadụ ga na-eme n'ụtọ na iwe ọkụ gị ha sị na ha na gị na ha ya eme ka ihe dị afọ ị na-elu uzu ya destiny helpers. Ihe ọ pụtara bụ na ndị otu akwa ka ego gị ka ị na-eme ihe dị etu a ka e wee mee gị nka mmadụ. Ọtụtụ ndị mmadụ nwere ike asị na ya mara ihe na-ebutere iwe ọkụ a na iwe ọkụ a dịkwa too much. Ihe ọ pụtara bụ na-enwero harmony with you and your spiritual forces. Ọ bụrụ na ị na-afụta onwe gị n'ụdị ọnọdụ dị etu a ị na-edire enyemaka maka aka tell you na iwe ọkụ emebigoro ọtụtụ ndị mmadụ ihe. Nke mbụ ọ ga-ebutere gị ndị mmadụ a na-edislike gị because of na iwe ọkụ a ga-eme gị mgbe ụfọdụ ime ihe ị kwesịrị ime imefe ife oke. Ana m achọ ịgwa gị ụfọdụ bụ ndị otu gị ndị gị na ha nwere iyi ịbịazie n'ụtọ na imere ihe ị kwesịrị ime ha na-akwakanye gị ka ime ka ihe ọ ga-abụ ime ka akpọmasị wee bịara gị ka e wee disconnect ya gị from ndị mmadụ ifebọ gị. Ọ bụrụ na ị na-afụta onwe gị n'ụdị ọnọdụ dị etu a ị na-iri m enyemaka ịchaatị m na WhatsApp. Ma WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ 08057837672.
ọkwa onye gbawa mbọ Chukwu enyere ya aka. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị ezigbo ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.